Ndị be anyị daalụ m. Okonkwo na Things Fall Apart kpọrọ ụmụ ya ise oku oge nwa onye joinụchara Christianity. Ọ kpọọ ha oku. Kedu ihe o ji wee kpọọ ha oku? Ihe o ji wee kpọọ ha oku na ọbịa n'anya na future n'ọdịnihu. Ife ọ fụrụ ejughị ya afọ. Ndị Igbo ibe m, mmadụ one n'ime anyị na-eche maka future. Mmadụ one n'ime anyị na-eche maka future nke ha, future agbụrụ ha, future ndị Igbo. Before iche maka future, ihe eche maka azụ. Ndị Igbo na-ema na before 1966 January, nọọ ndị Igbo ndị na-ekwu na anyị enwerịrị one Nigeria. Ndị ọzọ na-ekwu na ha chọrọ ịpụ. Kịta ndị ahụ na-ekwu na ha chọrọ ịpụ wụ ndị na-asị ndị Igbo ma ọ sọrọ ụnụ ma ọ sọghị ụnụ ya anụ ya. I'm sure na majority of ndị Igbo ma history ha. But ana m notice na o nwere ndị Igbo na-eche echiche. O nwere onye be anyị mụ na ya kpara nkata ihe dịka ụbọchị 3 gara aga. We put a hypothetical case. Ka o si wee saa m ya, ihe ọ sara m gosi m na ndị nwere echiche na ala Igbo hikwanụ nne nọ ịgadakọta ha ọnụ. A sị m ya na ihe na-egbu Igbo wụ amaghị nsọ enwezighị nsọ, amazighị nsọ enwezighị nsọ, ọsị nkọwa. Nsị ya, ndị a na-achị obodo a na-akpọ Naijiria na ọ bụrụ na o nwere onye gị na ya na-adị mma n'ime ha, ha wee na-eme emume ha, ha wee sie họsịa, bute rice na anụ na be eri, gụ na ndị be eri, ọsị na ha eri. Nsị ọnụ nwa mewe Krismas ọ na-asị ebujere ha eri. Ocheche sị na ha nwere ike iri, nsị ya na ha eri. Echiche cheta na o nwere ife mee na o ji ma nọ na-awụ onye Igbo ahụ butere nri ahụ pụ ha anaghị eburu ya wufuo. Nsị ya na ndị ahụ ka nwere nsọ. Ana onye Igbo ọbụla ngarara 9 months kwesịrị ịma na o nwere ihe a na-akpọ nsọ na omenala Igbo. Ndị Igbo ada emezi, ndị Igbo ada edowezi. Ife mebikwuo n'ala Igbo wụ onye ọbụla wụ a wise man, onye ọbụla wụ a wise woman. Anyawo ihe mebiri ala Igbo. But ife na-ebutekwanụ wisdom wụ studies. Ọ bụrụ oge ndị ọcha abịabeghị, ihe anọ ndị okenye nso wee marụ. Ha na-ekwu ị na-ege, ọ a sort of school. A man si na room kunye because na igotere phone, nwee access to Facebook, you were a wise person. It take him time wee study ebe Fulani ji wee jide Nigeria kachasie ike na. O nwere onye the well studied leader ha. Ị na-anya ebe a, My Life, akwụkwọ Amadu Bello dere. Ị nekwa anya ebe a, nke a biography ya. Ewepụtara m time study nwata nwoke a. Wee fụ na ife mba ji wee bịa sie ike ahụ na onye mmeri in depth study bịara pụta lead ye ha, build all the society. By the time o ji nwa at the age of 56, o lee na foundation. Nyazi ka ha na-eso. Ọ bụkwa na ha ya enwe isi ọwụwa na afọ ọrụ nke ha ji wụrụ mmadụ, ha ya enwe ya, mana eje n'elu jee na ana ha ya ekwute etu Naijiria ga-adị. Ọnya na mba siri ike. Bet na nke a ewu na onye ọbụla nwere phone na ọrụ n'elu kịta awụrụ na
scholar. Even ji wee mewe vidiyo a bụ ife a m bitụgoro aka. Onwezi onye chọrọ ige ntị, onwezi onye chọrọ study anything wee wụrụ expert na ya. Esi n'ụra kunie makpo afọ onye ahụ n'ọnụ ọna di nwa ọkpụ ka ọwa ọnụ ọna di nwa ada ka ọwa obedo na ọnụbeghị nwaanyị ka ọwa ndị anyị nwewe Igbo na-respect ụmụ nwaanyị etu anyị si respect kwa nwoke. Maka Facebook a na-ekwu ọ gada anara a few Igbos mmanya aka na ife ọmahọ na ife na-ekwu ọmahọ ọwụ etu ndị Igbo si wee si Israel. Ada ama Igbo ya adụhụ ọ dị linked to etu Igbo si wee si Israel, because na etu Igbo si wee si Israel, all that connection Igbo na Israel ka ọ ya wee onye Igbo n'anya ọfụma o wee mebe ife nna nna ha mere ọ hapụgoro wee zọnye ụkwụ n'ọnwụ. Nsọ a onye Igbo gote ya na Baịbụl, ọ dị na Baịbụl, onye Igbo ewee maa nọ ihe na ya anachighị amebe ịsọ nsọ a. Onye Igbo baa na studies gbasara ndị Israel wee gote etu esi akwa na ndị Juu a ọ na-afụ asị ndị mba na-akwa mmadụ na ndụ. Onye Igbo ewee matakwadat na onye Igbo na-atụ ero etu anyị esi gbusisi ndị Igbo na akwa ya na ndụ na culture is dynamic emebibeghị. Onye Igbo baa na Jewish studies gota na ndị Jew na-akwa ozu 7 days o wee rota na nyanwa na-akwakwa ozu 7 days. Mfu ebe nwata nwaanyị kpọkọrọ ndị Igbo si na ndị Jew abịa na Nnewi bịa nene si na ndị Igbo esighị ebe ahụ wee na-ajụ na Igbo ndị Jew ya ekwu ebe anyị si, ife ndị Jew ya ekwu owu ma ha esi Israel ma ọ na ha ma esighị Israel. Ha enwee the right ikwu ebe ndị Igbo si because na ha study he and na Jew abụghọ necessarily n'ọsọsọ ha bụ Israelite. Mana nwata nwaanyị amabana na ya. Meanwhile onweghị ndị Jew bịa Nnewi. Ndị Jew adachi okwu. Ndị Jew mana ha dị too civilized ịma na ha ya baa jee na-agwa mba ọzọ n'ebe a ka unu si ma ebe a ka unu esighị n'onwe ha ka ha ya ekwu maka ya. Onweghị single onye Jew bịara Nnewi. Ndị bịara Nnewi wu ndị Christian. Mana due to na phone dị cheap and na Facebook dị cheap ọ mabana na ya. Si ebe ahụ mapụta mabaa na obi a anyị na-ayọ ndị Igbo ha na-akpọ na ya ka Igbo wee dụhụ na Judaism. Ajụọ onye a kedu ihe Judaism a ọma nkọwata. One wụ kedu ihe Judaism? Judaism ọ karịrị ebe ndị Jew na-agbakọ akparo etu ha ya esi ebi ndụ ha ka ha wee survive n'ụwa na-emegbu ha emegbu. Maka ndị Jew ma na-emegbu ha emegbu mana Igbo amaghọ. Onwekwo na ife ọzọ Judaism a. Judaism wụ ebe ndị Jew na-agbakọ ha rota Chukwu ebe ahụ ha erota nna nna ha wee sị na ihe a na-akpa antisemitism na-asị kpọba ndị Jew asị nọ na-ekunikwo na-ekuni ka ya esi jekwu gọọmenti a yee ka o nyere anyị aka menyụ ọnya bụ ọkụ. O nwere ife ọzọ Judaism mana ọ bụ ha ka a na-akpa n'obi. Ife a na-akpa n'obi iwu Igbo na anyị na-ana ka anyị esi dụhụ anyị rota Chukwu anyị erota nna nna anyị ha rota nna nna anyị ha anyị nwee ụkwa anyị erie anyị nwee palm wine na ya ṅụọ ebe ahụ anyị ewee sị na Igbo na-ana na ụdị stories ya adazi anụ na nwaanyị onye Igbo bịa kpọkọta nwaanyị onye Igbo to Dubai ha ihe na-akwụna. All the stories ya ada anụ ọ na obi ka a na-akpa mana onye Igbo amaghị n'aka na without any inquiry. Onwedo mba na-emetu ya na survive. Onwere mba na-emetu ya na survive. Na ikweta ha na ndị Igbo si Israel ịkadụ Michael Okpara mara ihe ịkazik mara ihe o nwere anything ha dere ịgụgoro nke a wọdị si banye na Nnamdi Azikiwe ịkazikiwe mara ife ike ivu Chinua Achebe nụrụ maka ya si na ya emebi anya mara ife ka ihe mmadụ
maka na China na-eme fon. Onye gbapụrụ Igbo anya from the truth ọ hafụ Igbo maka Afrocentrism abịa nwee independence, ha wee gụọ ibe niile ndị ọcha kwuru maka ndị ojii, etu ndị ojii si ya awụghị mmadụ, wee were iwe wee sị na ya adrọshọn na ndị Igbo nwere ebe ha si. Nwezi Igwe wee onye o kụziri na UNN gụchara akwụkwọ Daniel Izidere wee sị ndị Jew na ama discuss maka ụnụ nwawu ndị Jew again without iwebata Igbo na ya. Meanwhile, nyaba afọ Igbo Mik o so na ndị o misquoturu ya. Ọnwa nna anyị nwoke Eluigwe Ikechukwu uwe onye wepụtara ya na afọ Igbo ahụ ndị UNN lere anya wee na-echu onwe ha afa, because a whole university of that level, agụba university siri ike na Africa ada agụnye, because they are not up to date with current research. Ha amaghị ihe ụwa na-ekwu at the moment. Onye ahụ lee foundation ahụ ebe ahụ Mik a so na ndị okwu otuchara, mana o misquote Mik maka ọ bụrụ ihe Mik kwuru ka o kwuru. Mik si na o nwere mgbe ya ji neba anya na omenala Igbo, mana o nwere mgbe afọ Igbo ji megide research si nọ etu a ka omenala Igbo adị. So ndị be anyị, ka anyị jiri nụ nwayọ ka anyị wee ruo n'ọsịsọ, ka anyị jiri nụ nwayọ ka anyị wee ruo ọsịsọ. Ọnwụ na ebe anọkọta ine 50 years ago ndị Igbo anya, then think of ihe next 50 years ga-awụ, ịdaghị eche echiche maka ọwụrụ etu a esi aga kịta ka anyị esi aga next 10 years ka ọ dịbagodo otu a.